enwesi m ike ikwe kama m ga-ekwe eke ma gbabiri nwa ọnwụ na-eburu ozu m lie ma agazuru ike enwesi m ike ikwe a ga-ama ihe a ga-eme ụgbọaja igwe ụgbọaja ọkwa gị bụ onye na-akwado ụzọ dị mgbe n'ihe niile o mere nke ọma o mere nke ọjọọ ị ga-akwado o mere n'elu o mere n'ala ị ga-akwado ka eburu ihe ị na-ekpesa eburu ozu onye ọzọ dịka ebu ukwu nkụ ọkwa eburu na nke gị ugbu a ọkwa nke gị ka ebu igwe enwesi m ike ikwe a ga-atarịrị ya ahụhụ a ga-ata ya ahụhụ ọzọ dịkwa ebuje nwa m nwaanyị ndị ada m nwaanyị oche enye ya bọnkịrị ndị ya oche were prọpela oche gasa nwa m ngada nwa m ere efufere chere nwa oche ekwejela ga nwa m n'ime afọ nwa m wụ vejin nọ na-epriza abụ vejin sie nwatakịrị gị gaji oche were mgbe pasọta eji egwu enwesi m ike ikwe nwatakịrị wụ vejin nọ nga aka mgbe chi na-epriza abụ ya sọsọ onye ga-abịa ime ihe aka ọzọ dị mgbachi ebe osi bịa were mbata eji egwu ji ndị vejin nwa m oche bụ wasasịa ya yebi ya nwa m ewere baho enwesi m ike ikwe a ga-atarịrị ya ahụhụ ma ọ na-atarị ya ahụhụ maka tụmgburu mbibi bugbuo unu unu ekwuru ozi a ga-atarịrị ya ahụhụ a ga-ata ya ahụhụ sụtarị ya atawa ozugbo ozugbo maka nke gị ọ bụrụ na nke onye ọzọ ị gaghị akwado ya mana ọ bụrụ na nke gị ugbu a ga-atarịrị ya ahụ ọkwa ya saba o jidere vejinus ya were mbaza buzara ya ọkwa ịhụrụ o riri ya bọnkịrị na nke ugbu ọ ga-eri ya krudu saba azụzụkwuo sọgbuo onwe gị gịnị ka ịsọ zuzugbuo ebe a bịa ọkwa nwa m ka o riri bọnkịrị ihe o m sị gị ọ ka ga-eri ya krudu ọyịl gị na-asị bọnkịrị ka bụ ụtụtụ mgbede abịabịa o riri nwa gị bọnkịrị eburu ozu onye ọzọ n'isi ọkpụrụkwu ụgbọaja si ebe a pụọ anụ mpọm eriri nwa gị bọnkịrị onweghị ha na-eri agaghị eri nwa gị aka ga-eri ya ma bekiri rie ya ma ọkwịsọ vejinus Vincent ka a ga-eri ya nke ugbu a anụ mpa eburu ozu onye ọzọ isi ọ dịka ebubo eri nwa gị bọnkịrị chere mma agwa ọzọ eriri ya vejinus chere aka ga-eri ya sakamori na nke anụ mpam ị na-apụrịza abụga vejinus ọ nke ndị ọzọ dị mma imebi